Mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwokori na-asị gị ife abụ Ugwumba. Ọraneze ana m ekene unu cha Igbo kwenu rienu ṅụọnụ onye mara nke o chiri ya kwere kwezuo unu ọ ga-adịrị mma na m. Ọ dị mma Igbo daalụ m. Enwere ihe ọ na-abụ ọda etu a onye ọbụla asị mmadụ anọkwa okenye ọnọkwa na ụlọ ewe ma ọnọgbure. Ọtụtụ mgbe ọtụtụ ndị mmadụ atinye na ọnụ n'ihe gbasara nwanne anyị nwoke na-eti egwu ka esi igwe kredo na nwa nwoke ka mkpọ ya nwa nwoke ọ bụ maka na ọ bụkwa nwa m nwoke nke a na-akpọ ihe nji mara ya mgbe ahụ bụ Benjamin, mana kịta ihe ọwa niile ji mara ya bụ Ọjazi. Biko achọrọ m ikwu ọkwanụ ihe a bụ ihe na-ebutere anyị nsogbu n'ala Igbo mere na anyị ada agbazi bọị. Nwa ewu ga-ehu tenotana tupu ọ ṅụọ nne ya ara. Achọghị m ịta onye ọbụla ụta, mana ọ ka mma ọ bụrụ na okenye fụ ya kwuo, maka na ọ bụrụ na o kwughị ọnwụọ o si n'ọnụ rewe ure. Gịnị ka m na-ekwu maka ya? Mụnwa tiri egwu, etiri m egwu tutekwa ọnụ m site n'afọ 1986 mgbe ahụ epere m mpe kpọgidie kpọrụkwa ya ma kịta na ibunye m gịta na aga m akpọ ọfụma. Anyị na-aga studio na-aga akụrụ ndị mmadụ egwu. Na Naịjirịa enweghị mgbe mmadụ a na-enwe kọntraktị si ga-abịa aka n'akwụkwọ na ọ bụrụ na egwu ya aga ahịa na ị ga na-akwụ m ego na-edi etu a na ị ga-akwụ m nke anọ na ị ga-emere m nke a rụọrọ m ụlọ n'ọrụ m nwaanyị ada eme ya eme. Ọ bụrụkwanụ na ọ gaa ahịa ka ihe ị ga-emezi. Ya mere na ihe m na-ekwu bụ na ya bụ nwata dịka unu hụrụ anyị nwere na ọtụtụ afọ gara aga ọ bịa na zute m mgbe mbụ anyị zutere bụ na be Igwe na Nka. A gwara m ese na ana m abịa Anambra. Ọ chọrọ m si ebe o si gbaa ụgbọala rute ebe ahụ anyị fụ nsị efuke na ọfụọ ihe ọ fụrụ dị m mma anyị were ya tinye m akara ekwentị ya dịka unu na-afụ akara ekwentị ya dị ebe ahụ ka ọ ga-abụ onye chọọ ya ọ kpọọ ya. Akpọgo m ya mmemme ụfọdụ emere ma nke mkpọ ya gaa Enugu si na akpa m kwụọ ya ụgwọ. Ọ bụghị na ndị nwe mmemme kpọrọ ya si ya bịa kama na n'ụdị ka e wee kwalite ya. O wee bụziri na Chineke si na oge ya ego ole ka ọ ga-achake ofu anụmanụ wee si n'ebe o si gbakapụta si na ọ ga-abụrụ ya bụ nwata ajọ ọdachi. Ihe na-ekwu bụ kedu ihe kpatara na unu ama nwe ndidi ka ya bụ ihe ka ọ chaa acha tupu ebute ya bụ akwụ. Ị gara fụọ ọja ị maara na ọ bụrụ na eme ya ọfụma na akpa eme ya etu isi ama nkwụkarị ihe karịrị $20,000 ya bụ 20,000, mana agbara unu ụgbọelu nke mma na ide ababu n'ụgbọelu mbụ ewe gbara unu ụgbọelu kpọrute onye nke a wee kwụrụ n'akụkụ wee na-eme n'ụdị na onye abụ maneja na onye abụ maneja. Ọ bụrụ na mụ achọkwuru ịrụ maneja mgbe ahụ akara m ibu isi na ọmụ abụ maneja maka na ama m na ebugoro m ụzọ wee mee ka ha kwalite ya bụ maka ine ya anyị fụ na o nwere ọnatarachi ya bụ nwata nwere ebe ọ na-aga enwere ebe Chineke chọrọ itinye mana ekwensu na ha tinyere ya aja na gara ugbu a maka amaara m na ọ bụrụ na enwere ndidi ya bụ ihe gaa ọfụma. Ọ bụrụ na ka esi gawa ma obodo oyibo ọ kpọrọ ya n'akụkụ ebe ọ bụla ọ gara iti egwu ọ kpọrọ ya ọ na-ewelite ọnọdụ nwa. Izuụka gara aga emechara mkpọ nne ya enwere ihe a chọrọ ịkpa mkpọ nne si na ọ bụghị ihe a ga-akpọ ekwu n'ekwentị. Mgbe mụ na Ọjazi mechaziri kwuo ọ sị m na ma ihe na-achọrọ ime na ya ga-agwa maneja ya a ga-eme nke ama mmadụ na egwu apụọ na n'ụdọ ekwe. Ya bụ na kịta ị na-eme anya maneja mana ebe ọ ga-esi bara ya bụ nwa ka ị nọ na-gbachie na ịbụ maneja. Ama m na mgbe ahụ na-enwekwuru ihe akwụkwọ ha binyere aka n'ụdị ka ọ bụrụ ọrụ ya maneja. Wee bụrụ na ịbụ maneja na-anakọrọ ego n'azụ dịka iPhone na ka esi pụtara kwuo ego a na-enye gị ego na nka enyere gị nka enyere gị nka nke m mara na ọ karịa n'1,000,000. Mana anyị nọ nwata wee gakwa kpọọ ka esi n'azụ si ya na ahụ adịghị nne ya wee kwụnyere ya ego iji nyere ya aka. Ọ bụrụ na ka esi bụ ajọ mmadụ ama m na ọ ga-anachitekwa azụ maka na nke mbụ gara ahịa. Ọ bụrụ na unu na-esonyere anyị na mmemme Ugwumba unu ga-afụ ọtụtụ ndị mmadụ ndị ama ha anyị mere nara anyị gbanara ajụjụ ọnụ na-ekwu etu ha si malite
nke anyị tere ikpeazụ bụ Ọsọfịa na-agwa gị sị na mgbe ha bidoro ebido na ihe na-agụ ya n'isi, ihe na-agụ ya agụụ bụ etu ha ga-esi pụta ka ndị mmadụ fụ ya bụ ọnatarachi Chineke nyere ya. Ọ bụrụ na ịzụta uwe ezu oke ịjụọ ya dịka anyị ga-egosi unu mgbe na-adịghị anya, ọ sịrị na ihe na-agụ ya agụ bụ ka afụ ya na TV. Ya bụ na n'ihi na ha chọrọ ịpụta na TV, ọkwacha trọk, aga m egosi unu ya bụ nkata anyị na-ekpara, ọkwacha trọk n'Ọnịsha mgbe ahụ o were ego tụọ ụtụ na nke Mike ori ihe dị mma ebe ha na-eme ka ha pụta ka ndị mmadụ mara ha. Mgbe ahụ Ngozi Ezeọnụ bụ mekọp ka ọ na-eme, etu a ka ha niile chi jiri obi ibu anyị danda ka ha zụtagodo ana tupu azọ wute. Mana kịta onye ọbụla chọziri bụ ka emewe na ihe mbute, apụtazie nwata mbọsị a akpọrọ ya ọgbawa ọ na-aba ụgbọelu ahịnze Chineke, onye ọbụla etinyere shuga n'ọnụ ya racha. Mana nọọsụ nke isizi na anya bụ nwa amadi Chineke zi chọọ iwepụta ya na ị ga-akatọ afọ ya. Asị m na ọghọ na St. Michael maọbụ St. Kesi, mba, kama na ana m ekwu na ọ bụrụ na ị nweghị ndidi cheru mgbe ya bụ ihe esinyere ghere eghe, mara na ị ga-eri ji na-egheghe ọgbaghị n'akpịrị. Ya mụrụ etu o si dị ugbu a, echeghị m na a ga-atinyekwu ya ọnụ ọzọ. Ọ bụrụ na m nwere ohere mụ na izute, ọ bụrụ na ọ na-abụghị na ekwuwe n'okwu maneja, akara m ikpe bịa nga, ọ bụghị ka e were mee interview ka a tinye na online ka ndị mmadụ kama asị gị nwoke m onye bụ ụzọ siwe ite, onye bụ mmadụ ụzọ siwe ite na aka ya enwe mkpọmkpọ ite, ya mere butuo. Mana kịta agara emewa ihe maneja. Arịrịọ m na-arịọzi bụ ka ndị isi Igbo anyị biko ka anyị tinye ọnụ, maka na ya bụ nwata ọ bụrụ na ndị okenye pụta si ka esi nna iwe wezinaghị, ọ bụ eziokwu na emejọrọ maka nkata ọgaranya ka ogbu, ọ bụ eziokwu na emejọrọ, mana biko butuo. Amarakwa ebe esi rie enu siri too, asị nna na-emere nke a na-emetaghị ya ọfụma, biko gbagharụ ka ebidokwa. Maka ya bụ nwata afụrụ m ihe n'ime ya ọtụtụ afọ gara aga mgbe ọ na-eso ebe ọbụla mkpọ ha na ya ọ chọrọ mbịa. Mgbe ụfọdụ jiri aka ya kpọọ m na ya sịrị ka kene m agụgụ mba na ha sịrị m ka nkene nwata ahụ abụghị, echeghị m na ọ bụ ihe unu na-eme ka ndị mmadụ fụ ya dịka ọ bụghị ụdị mmadụ ahụ, maka na ọ na-achọ ụzọ mgbe ahụ ihe ọ chọrọ bụ ka ihe a dị n'ime ka ọ pụta apụta. Oruzi ka ọ chọrọ ịpụta, Ekwensu chọọ iji ịgbanyere aja na garị site n'imebi ya bụ ohere ọma nke ka esi wepụtara. Mgbe ahụ anyị na-akụ egwu, enwere mgbe ụfọdụ anyị na-akụcha free, mmadụ ama nkwụ ụkọbọ, ịgarị na-achọ ka ịgarị enyekweghị ohere gị pụta apụta. Enwere otu oyibo a na-asụ asị amateurs pays to play but professionals are paid to play. Ya ma ọ bụrụ na ị ka na-amụ ihe, ndị na-eme ihe ejije ga-asị gị na mgbe ụfọdụ ha na-akwụ ụgwọ ka e nwee nye ha ohere ịpụta n'ihe TV. Hapụ na soshal midia pụtaziri kịta onye ọbụla nwezi ohere ime ihe na ụfọdụ na-akwụ ụgwọ ka e nwee nye ha ma waka pas. Mana mgbe ha kunitezie etu a, ịfụzie na mgbe ahụ ka a ga-agba ekwu asị a ga-akwụ m nde kwuru nde etu a, ịfụ na e nwere ụmụ ihe ndị ọzọ gasị kịta na ọ ga-emezi na onye chọzie ịkpọta obere nwa ka o nyere ya aka ọ na-atụ egwu. Amaghị m ndị Igbo ọzọ, amaghị m ndị Igbo onye ga-aka obi kpọọ onye bụ nwata tinye ka o soro ha mee ihe ọbụla, maka na a na-atụ egwu ọ bụrụ na e mere ka esi nke a, kedu maka m onwe m. Etu a nọ kịta, echeghị m na m ga-aka obi kpọ na nwa ya si ya ka anyị mee ihe dị etu a, ka anyị mekọọ ihe dị etu ọnụ, maka na ị ga na-atụzi egwu. Nekwa etu ọ bụ na emebeghị dị eme, ị na-arụ na ihe karịrị otu nde naira n'isi ya bụ nwa wee na-agazi ekwu ụmụ ihe dị agha na soshal midia. Maka gịnị? Biko na ihe anyị ji na-ekwu ya bụ ihe bụ biko ndị okenye ga-atinye ọnụ ka a mara ka onye aga n'ụlọ ikpe. Ọ bụghị mgbe niile ka anyị ji aga ụlọ ikpe. Ọ bụ eziokwu na ndị Igbo anyị ọ mara n'anya ahụ DPO ọ bụ na enwetara n'ebe ndị Igbo nọ ọ da-achọ ka ọ pụọ apụ, maka na ndị Igbo anyị bụ eme ha na-achọ ka egosi ike. Biko ka esi enweghị mgbe ọ ghara nwa arụrụ na enyi, mba, a maara na onye chọrọ ime ihe na bụ igwe kredo. Biko mana hapụ butuo, maka na enweghị ka ị ga-ejikwuo si ka ekwuo okwu
igwe kredo ka ghara ikwu okwu ọjazi. Ya bụ nwata nwere ihe Chineke tinyere ya n'ime. Ụfọdụ na-ekwu nọ maka ya emere ka esi egwu ji ka esi nwụrụ anwụ ji mee ihe na nekwenụ m anya biko ọha aka n'ikpe aka ikpe aka ikpe akwa aka nri. Ọ bụrụ na Chineke nyere ya ọnatarachi wee were ebunie ihe mmadụ na-eme iwee tinye ọga nke mbụ, ọ bụrụ na i chere nke ịbụọ maka ha sị na ndị be anyị sị na aghọrị arị elu bụ sụsụ ofu ugbo. Ọ bụrụ na ịgakwuru ma onye ogbi na-ada ekwu okwu wee ghọrịa ya narịa ihe dị ya na agada, ị na-achịta ọzọ na-emeghị ya ọfụma ọ sịghị mba o mewe ka nnewu. Ya bụ biko ka ndị be anyị biko tinye ya bụ okwu ọnụ ka marụ ka obi ndị a ọ ga-agbatu obi ka esi na ụmụnne ya biko ha gbatuo unu ka marụ ka maka ọdịnihu ya bụ nwata nakwa ọdịnihu ọtụtụ ndị mmadụ. Ụfọdụ n'ime unu na-ekiri m kịta enwere nke dị unu n'ime unu na-ayọ Chukwu ka ha mara ka a ga-enwe onye enyemaka ga-apụta. Ọ bụziri na onye ahụ bụ inye aka asị o jikwa mee nka o jikwa jiri ekpe ego use and dump. Ụmụ oyibo iberibe ahụ a na-asụ na bụ mgbe ụfọdụ a na-asụ ya anamasị ndị egbuwara ha isi. Ugbu a mmadụ one n'ime unu na-aga akpọta ya bụ nwata ka e nyere ya aka. Mmadụ one n'ime unu nwere ohere ma ọ bụ nọ n'ọnọdụ isi ngwa ka e nyere ya bụ nwata aka. Ya mere biko na ndị isi Igbo na ọtụtụ ndị okenye biko ọ bụrụ na e nwere etu a ga-esi kpọọ ndị a mụọ na onwe m akwụkwara na asị ka m tinye iji okwu na ọ bụ mee ihe ọbụla ama m na a ga-emenwe maka anyị na mmadụ na-abụ a anyị na ha ma ọfụma. Ọ bụ eziokwu na anyị na ka esi adịcha ha na nso, mana amara m na ihe ọbụla ga-eme ka Igbo gaa ọfụma, ihe ọbụla ga-eme ka ọ bara nwanne m ọ na-atọ m ụtọ, ọ na-atọ Ugwumba ụtọ. Maka na ọ bụrụ na ụmụnna wezu akụ asịrị ana iro na asị ana. Ya mere biko onye ọbụla marụ na ihe ọma na-adị mma, ihe ị kwesịrị iji na-ekwu bụ ọgụ gboo. Maka na ọ bụrụ na adị n'udo ya bụ nwata kunie bụrụ mmadụ. Ime izuụka gara aga mụ na nne kwuru kama na agaghị akpaghazigawa n'ebe ahụ maka na onweghị ihe gbasara nne akpaghazigawa ebe ahụ. Ya bụ na ezinụlọ ahụ ka chọrọ enyemaka ka esi na ya bụ nwata bụ nne ma ezinụlọ ma ụmụnna ma ọtụtụ ndị ọzọ bụ ndị ka chọrọ enyemaka ịpụta site na ọnatarachi. Aha m bụ Mike Onubu, ọ bụ nwa bụ onye isi ndị ozi na Ugwumba TV.